Ugochi tubelu. Woko man oraifite. Egade. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chegharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu tempụl, ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị okenye ga-adị front and back, ndị oche ga-adị front and back. Front esikala aka ụgọdụ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, okpuru ụka dịkwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si na ọma mme. Ọdịnala ọmanwụ chacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịama gbaa ume, ọdịnala ya dị. Ka anyị dobiri ebe a. Ụmụ ọdịnala Igbo, ụtụtụ ọma nọ. Asị m na chi tata Nwaorie ga-eritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Maka ndị ọpụta bụ izi ha na-afụ m na social media handles. Afọ mbụ Ogbuefi Eze-Ana, Ugochi tubelu oraifite. Afọ nji wee chi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụ m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ordinary evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, anyị na-ekele ndị niile sonyere anyị all over the world. Ede Sunday, ụtụtụ ọma, ekenego gị. Asị na ọmaka ya emere gị. Kenekwazie ndị ọzọ niile sonyere anyị, ndị na-anụ olu anyị na all our social media handles. Ekene nọ. Somto, ụtụtụ ọma. Emmanuel Somto, ụtụtụ ọma. Asị m ọmaka ma nyere ụnụ ma ndị ọzọ ndị na-awa ọchị mana ha kọmentụ. Ekene ka m na-asị, asị m ọmaka ya emere ụnụ taa. Isiokwu anyị ji bịara ụbọchị taa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara Oro-akwu. Oro-akwu bụ negative energy and what you must do to avoid it. The only solution and ihe ọ na-abụ mmadụ na-eme o wee na-enweta Oro-akwu.
ya ka anyị chọrọ ka anyị kọwa taa maka na ọ bụrụ na ị chọrọ ịgbanarị ọrụ akwụ dị na negative energy si elu gari ya bụ ede na nwa ma otu akwa na ehi what you must avoid and na ehi kwesịrị ime ka ị wee wipe out those ọrụ akwụ imegara attracted to yourself ma akọwara ọtụtụ lifestyle dị responsible for ihe ndị a mana before anyị gama n'iru echefuna ọkwa dị mkpa aja anyị na-achụpụ ọnwa kwa ọnwa nke ọnwa Jun na-aga n'iru ndị na-esonye na ya bụ aja amarago ka esi eme ihe mana maka gị bụ onye ọfụ ihe ị ga-eme bụ ka ị wee sonye na nke ọnwa Julaị ọ aja anyị na-achụ kwa ọnwa ọ na-ebido na 6th of every month yes so ọ bụrụ n'ime isiri nke ọnwa ị nwere ike isonye na nke ọnwa Julaị maka gị bụ onye ọfụ ihe ị ga-eme wee forward ọrụ anyị 3 prayer request gị email donation token to the account number echatije m na WhatsApp agwa gị other details I need from you ofu ihe ị mara ọbụla na ọ dị mkpa na ị gara esonye na aja a na-achụkọ ọnụ because you must have an altar that speaks for you. Ị ga-enwerịrị onye ga na-ekwubi okwu n'isi gị amago m atụ ya makwa ya ọzọ uru ọ bara na ị ga-enwerịrị an altar that speaks for you. All that altar that speaks for you ka ị kwesịrị ị na-eweje ihe onyinye gị naturally o kwesịrị ịgba ofu ụzọ n'ụzọ iri yes mana o nwere ihe dị mkpa ihe dịgoro mkpa abụrụ data ofu ụzọ n'ụzọ iri ihe dị mkpa bụ obi ichi wee weta ya ọnya bụ ihe dị mkpa so mana ihe anyị chọrọ ka anyị kọwara tata bụ uru ọ balụ na mmadụ ihe ị ga na-eme ka ị wee na-awaịpụ na-akwụ ụgwọ iji na mmụọ bụ ọrụ akwụ mana ka anyị gaba n'iru nke ọzọ bụ ịnerecha vidiyo ihe ị ga-eme imetụ aka na share button ka o ruo ndị ọzọ ntị ọnya bụ ofe ihe ị ga-eme nke ọzọ nna ekwusi okwu ya bụ ọ bụrụ na ị chọrọ ịda awọchi our Nollywood movies jee na Ugochi movie production subscribe ọ click the bell so that mgbe ọbụla anyị nwere update ka ị nwee ike ịnweta ya anyị nwere lots of movies kana under process of editing then very soon ị wee ebido nwetaba ya mana ị subscribe ị nwee ike na-enweta update then n'ihe ndị ọzọ anyị ji maka ya wee bịa bụ ihe ị kwesịrị ịma dị very very important na ị ga-amarịrị n'ụbọchị taa na nkụzi taa ama eto ogologo mana ige ntị ị ga-amụta ihe m na-achọ ịkọwalụ gị bụ na ihe ị kwesịrị ịma kere ihe ahụ ị kwesịrị ịma ihe ị kwesịrị ịma bụ when you understand how things work in creation inwe ike malụ gịnị bụ ọrụ akwụ ọrụ akwụ bụ ọtọnọ nke nọ n'ụzọ mmadụ e nwere ụzọ dị iche iche mmadụ si eketa oke na ọtọnọ ndị a ma amakwara ga-atụ dị iche iche ka iwe nwee ike ghọta ya mgbe ọbụla ọtọnọ ndị a dị n'ụzọ mmadụ ọ na-abụ a blockade to the person's blessings. Agwara m gị na onye nchụaja na-achụrụ gị aja ịkpọrọ ya dibịa ịkpọrọ ya eze nwaanyị ịkpọrọ ya spiritualist ịkpọrọ ya pastọ ihe ọsọ gị kpọọ ya o nwere paatị nke ọ ga-eplay gị nwa na onwe gị from your own end nwere paatị ị ga-eplay maka na ebe a na-agwọ ọgwụ odo anya a na-etinye ya ose maka na ka onye bụ akwa mmanụ na-agbara onye bụ ihe akwa ọcha ka onye akwa ọcha na-agbara onye bụ mmanụ o nwere ihe ị kwesịrị ime and ọnya ka m chọrọ ka m kọwalụ ndị mmadụ ihe bụ Igbo spirituality. I insist na core Igbo spirituality abụrụ making charms. Making charms bụ a process of cutting natural process. Because the purpose of you making charm
is to hypnotize somebody. You understand? Ki we na ri okie, ki we na pia ihe naturally bụ nke onya bụ ihe niile a na-ekwu okwu maka ya bụcha chaba a na-ekwu ewu ka onye abụrụ otu n'anya afọ ụzọ ka onye agharịsị mara iti ya ka ihe bụ nke ghara ebuzi nke ya. So you have to use physics, use spiritual physics to maneuver and manipulate the person. So ọ natural process ma natural ordinana Igbo na-ekwu maka ya nwere natural process. Believe no ofo n'ogu, believe no metara buru, believe na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Go and read it, Galatians 6:7. Or say God can never be mocked. Whatever you sow is what you will reap. Those things we mellow, knowingly and unknowingly, all honey in a boot around, depending on the degree of email. Get determined to see more the higher oracle. More smaller one. And you can worry how Malaga to put a major him and a mother where Malaga. Obviously, the email over here put a higher oracle. Oh, you can do Karumna on Nukujo, no Berenjo. I got a only he gave over abominable act. You got a where he gave me over just here put a oracle. Man over abominable act over the Hagapolalo. Over no when do Karup, and will come out, come made him away Malaga. Only had a sacrilegious act. Email we had ya saw. No, they did to a Hagasi no Yamelaro. Egotaria? Example, we have consider Sialo. When you collected their Holy Communion, well as no with the center of the Ajamas. Yes, you collected it for the priest, Toyanana, so you Hagas no sacrilegious act. Egotaria? Madame will nobody here to have consider for us over and John and Nuku Njo. Enjoy with him at you a week ago. Got you off. Makande man cousin Madame Meji him away Margaret him. Now, here na check while again, Bona. Never hear about out. Oh, follow won't keep it our own way. Follow won't email out of negligence, more out of ignorance. Mana, near more ignorant is never an excuse. My na joke at room. Achi bidoka. Oh, a go. I say, I put out watching a catchy canine. Now, no, nam. I don't read my lips. I don't care what the meaning did I never better. I say, I put down watching a catchy canine. Now, no, nam. Ebe hela mukuku. Stene chiche. Loku. Lo mume. Egotaria. Stene chiche. Thought. Negative thoughts. Instead of keep on, instead of act. There are steady email game question can me, more we never. So, I say, sorry, on that no problem. Or say, that Stanam Mehem, Kakashuku, Yakanja already married and goes the rest of them. Emasia. Mana, the person gave a woman keep a better. So, yet I check a while again the abo air. No, well, so many ways I swear better. Those are the teacher. And those are the end that do teacher is where major, knowingly and unknowingly. Now, form a hindrance to the good is sequestered. I will get Ihoma soon, Ihoma, the nose of actually Ihoma will truly only consult to the medium. I found Ihoma the nose on. The problem was the Ihoma is Surugaka. Ihoma will get Ohabo, upon the a hindrance, Ihoma Lugakabo. Mpuno otono the nose again, and the way Messi draw worthy of that grace.
ịghọtara ya o nwere ebe awụkwa nkụzi ọzọ wee marụ gị atụ o nwere ebe Jizọs ndị ụka ọbịa na-ekwu okwu na akwụkwọ ndị ụka ọbịa wee sị na ọgha mkpụrụ wetara mkpụrụ wee ghaa mkpụrụ ụfọdụ mkpụrụ ndị ọ ghara remember ofu onye ghara ya bụ mkpụrụ o wee ghaa mkpụrụ a ụfọdụ mkpụrụ wee daa n'ala dị mma ọsị mkpụrụ ndị ọ ghara dị n'ala dị mma wee mịa ihe ọfụma there is yielded multiple fruits then but some fell in a ebe nwere tones ogwu now wee sị na mkpụrụ ndị a danụ n'ana adịrị oke ahaziri ahazi ana jupụtara n'ogwu bụ ana adịrọ friendly with famine ana ahaziri ahazi ana enwere ogwu na ọkịrịka wee sị na mgbe ihe ndị a ọ dịka asị na ihe ọma na-achọ ime wee sị na ogwu wee kpagbusie ihe ndị a they didn't see the light of the day o wee sị na ọgha mkpụrụ ahụ gwara ndị ọzọ ọ ghara ndị a dara na ana kpọrọ nkụ that is ana okwute they could not even see atom of sand in order even to develop the roots meaning they did not even manifest at all germinate at all ịghọtara ya etu a ka ọ dị ofu dibịa nwere ike ịlụrụ mmadụ 10 ọrụ rụchara mmadụ 10 ọrụ mmadụ 5 afọ ifie mmadụ 3 ndị ọzọ nwere ike ma ọ wee bụa afụta obere ife mana ife ahụ alasịrị o nwere ike 3 ndị ọzọ ama afụrụ ife chacha something is responsible is either na-enwelu karma trend na-enwelu iyi ụwa aka over na-enwere depth melụ na ndị agha kwesịrị inwe testimony enwero ọgwanụ na inwardly na-enwere some depth ha ka ji n'ụwa nke a ịghọtara ya melụ na ha deserve that grace a na-ayọ n'isi ha ayọrọ n'isi ha ịghọtara ya si enwere menotes ihe dị mkpa bụ ka dibịa gbachara gị afa na-arụ ọrụ mmụọ dị n'ụzọ gị na-agba uche n'ime onwe gị onye ka m ji sị gị na ọ bụrụ na iwu true my follower n'ihi ga-create really time for spiritual exercise very important mụnwa ejiro spiritual exercise egwu you must create that time and that one you can do it morning afternoon or night at your convenient time mana ị ga-akpọrịrị ihe that is the only way you can develop spiritually that is the only way you will be receiving messages. That is the only way you can develop your intuitive power, intuition. That is the only way you will be hearing voice, develop your personal gift of clairvoyance or clairaudience. You must develop it yourself. You must cultivate your spiritual arena. Only what do you receive those grace and seeds and fruits is a must if you really want to succeed. Ihe ji gwa gị ya bụ na ọ ga-enwerịrị oge gị na ya ezumezu ji communicate even if you don't have anything, you don't have your ozu, you don't have your edu, you don't have your akwụkwọ, don't bother. Ihe dị mkpa bụ n'ife siri east kpọkwuo mmụọ gị na ha sosi ya na-ebịakwa n'oge ka gị na ha nọrọ ya kpọba ha afa ndị ilotara ịkpọcha ha ndị ilotara kwuo na ana m akpọ ụnụ onye akpọrọ ya mee gịnị ya kpọọ ibi ya ịgwa ha na-ebịakwara n'oge a ka gị na ha mee gịnị ka ha nọrọ ya tuo ofe afọ ịtụcha afọ yọọ ha na-enwe nwatara asa ahụ n'afọ ebe isi mejọ then ịyọsịa ha nke a gwazie ha biko ihe dị mkpa gị ihe bụ mkpa gị ịyọcha ha whatever that is your needs petitioning then kwubi okwu na ndụ gị and match those okwu ahụ ikwu with action. You want success, you want to be a millionaire, yes, you must be thinking like one. You must get prepared like one. You must behave like one.
And when success does not just come boom. No. If you want to be successful, you build it and take like successful people. And then could you give me what the ingredients you need in order to be successful? Now, be wise enough to use your brain to learn those things that can help you. Do you know that you can learn how to edit software? Do you know how to edit videos, movies, how to develop app? And you use your brain. You must do something from your angle, whatever you know. You understand? You can, even if you know how to read and write, you can start writing e-books. You understand? Onwe ihe ma I kwesịrị ide eme. Mgbe ị na-eme spiritual exercise ka a ga na-ebu ewu uche. Mgbe ahụ ka ị nwere ike inweta oke. Si oke kere ihe ime eme. Ọtụtụ n'ime ndị mmadụ ị na-eso ọtụtụ ndị mmadụ na social media. Kedu mgbe ị pụtagolo kọwalụ ndị mmadụ na ihe ị na-eme? Ịbụ onye ọrụ aka. O nwere ike ihe na-eme gị ịgwa ndị mmadụ na-ewe mekanik, na-ewe bricklayer, na-ewe tiler, na-ewe plumber. Why can't you make it public so that your fans will know ihe na-eme? O nwere ike onwe onye ya enwe ihe na-alụ need ya services. Ọ kpọọ gị mana ị drop proud of what you are doing to earn a living. Ka hapụ nka mana ihe dị na-abụ inspiration ị ga-enweta ma ọ bụrụ na ibido nọba ọnọdụ a na-agwa gị spiritual exercise. Mgbe a ka ị nwere ike mgbe ụfọdụ ịnọcha anyị na-asị chi m kedu ihe ị chọrọ ka m mee. Ọtụtụ ndị megoro ihe a na-agwa gị ejigo n'ụzọ dịta wulite ndụ nke mmụọ ha. Ụfọdụ ya asị na ndị obi ha na-agbasasị agbasa. Obi ha na-agbasa agbasa obi ka ọ site chịkọbara onwe ha ọnụ. And mmụọ a na-eme ka obi na-agbasa agbasa bụ mmụọ achọbụrụ ka ị dị great. Maka obi ochịkọwa ọrụ onwe mgbe ya nọgide tụwuru eburu gị. Ịghọtara ya? Ụlọ a nwere ike buru gị ahụ egosi ihe na trance. Enwere ike egosi ịlụ ọrụ ọbụna nlọ ahụ ị lụrụ nwere ike ịwụ just maybe 2, 3, 5 minutes. Egosi nlọ anyị na-achọ igosi gị abụrụ nri na alọ mgbe ị nọ na deep asleep. All not real thing not in the world of gross material that will happen soon. All you need to you pay attention to those things. You develop that your inner strength is very, very, very important. I'm telling you, pay attention to that. That's developing that your inner strength. You are wicked in Lukudandua. Now, I want to say when you get on that bower, a bit of go. Ụfọdụ na-agwa m n'onwere mgbe ha dị n'ụmụazị na ha na-anụ voice na ha na-afụ ụzọ banakịta na ha etogo mara nje ahụ ihe niile na-vanish. You need to reawaken it, develop your intuition. Onwe ha na mgbe ị megidolu intuition gị bido gwa gị okwu, you are making progress. Ọdịnala Igbo abụrụ ọjọọ so na ije chụọ aja ilasia. No, that one is the foundation. Then enwere the secondary. The secondary is developing your spiritual strength in order to go places. Don't remain in the level of that's the only way you do a matter. Now, I would imagine develop chanka. He may create a time again, bargain a chicken janoko. Then you will marry a church, okay, be there with a new idea, inspirations. He got it here, you all again, he got it here, the business in a your customer service to your customers. Can look at it. When people will provoke you and rest of them, but the ability to calm down a little will help you to get a long way. Then I want him to touch he was eager search your heart. Omolozo is when they staple on toes. Avoid the idea of that game, but a pass a porocon on them mother. They brought on them mother. In case you lazy, guys in key metal or wedding. O nwere ihe ndị mmadụ na-eme na-ebutere ha abụmọnụ ka mmadụ ga-atụ n'ụzọ na-abụ. O nwere ndị nwere ike ịbụ ịmara ndị Igbo na-atụ ilu si n'ọya n'ofe ka o chefuo dibịa gwọrọ ya n'ọkwa eziokwu. O nwere ndị nwere ike ọnya batara ịbịago na tempụl m ma agwa gị agba
ịchọ ikwe mmụọ nkwa mma asị gị ka ikwe nkwa obere ihe mma agwa gị o nwere ndị dibịa ihe eje na nke ha achọ akwa ebe ahụ ka ikwe nkwa efi adị m eme like that ịbịa mma asị gị ifi na ọ bụrụ ọkụkọ kwe nkwa ịghọtara ya ọ bụrụ na ọnwụ na ị chọrọ ikwe nkwa ya ọkwere list 10 kama ọ bụzie na efu ego karịa na nwa inweta ike mee karịa be sure before ikwe nkwa abụna nkwa ọbụla be sure na nkwa anyị kwere bụ nkwa ike edebe eburu ọ gaghị eje Amerịka yes ọ bụgoro na ọ na-abụ ị na-ekwe ndị mmadụ nkwa na-edisappoint enwere m ihe mma agwa gị mana be careful o nwere onye ọ ga-abụ ikwe ụdị nkwa ikpecha ya nkwa o jee kọmiti eto mmụọ mgbe igbezu ọzọ nkwa enwe problem ọ na-ebute Oro-akwu otu mmụọ nwee nke bụ na iji ọnụ iji eri ji eri ede jee n'ihu mmụọ kwee nkwa ihe ọba meziere gị ị narie ọ na-ebute mmadụ ụchụ ka m gwa ihe mmadụ gwara m some days back ọ gwara m tru na o nwere ọrụ arụchara ya kwe nkwa ihe ya ga-eme mana nke bụ eziokwu na ya kwechara nkwa ahụ na after some like 1 week na ihe ọma bekwara ya ahụ na ya fụkwara nnukwu ego na ya fụrụ nnọọ nnukwu ego ya bụ na ọgwụgwọ na ya chọrọ igbu efi ma ọ whatever na ya ga-eme ọfụma mana nke ya ji bụrụ mmadụ ya wee sị ka ya were na ya ma eje mezubere nkwa na ka ya were ego achị na nwa bizines nwa ka ya tọọ nụọ ova ego ahụ irutekwuzie ego ka ya wee je mezuo nkwa o kwere ime ihe mere o wee sị na ya were nnukwu ego a wee je tinye ya ofis biznes ego ahụ na-apịa n'ọnya n'ndọkọrọ the whole thing went down the drain mana onye kwesịrị ozugbo ahụ o kwere nkwa anwa bụ na o mezuru ga-ejekwa mezuo nkwa akwa maka na onye agwalụ o mee afụkọ ọzọ agwụ ya ịghọtara ya ekele nwaanyị na-agwa akịrị ka dị akwụta ọzọ ọ bụrụ na mgbe ahụ ihe a merie na o were ego a nkwa ahụ o kwere chekwa ebe ahụ o kwere nkwa si ya ekwekwara m nkwa dee nkwa m mezuo nkwa wee yọkwuzie mmụọ ka emeri ya ọzọ I can tell you for now o kwesịghị ịga places mana o fil o buga ya enye Amerịka kwecha mmụọ nkwa were so o wee kwecha nkwa ahụ nke a narịkwa mana ọ bụrụ na o mezuru nkwa o kwere ọ ka abalị ya nke ọzọ m na-achọ ịkọwara gị bụ o nwere ofe akọ mma akọrọ bifo mmechie o nwere akụkọ mmadụ na-akọrọ m yesterday ọ bụrụ akụkọ na-asọ ntị oyi nwee na-asị ka ngwa ụmụ nwoke ibe mụọ m ya agwa ụnụ ọtụtụ n'ime unu na-eme mpụ ụfọdụ n'ime unu na-eme mpụ ka m na-agwa ụnụ o nwere akụkọ mmadụ kọrọ m yesterday ọ sị na ihe mere n'obodo na o nwere ebe ya jere na mmemme ya jere event ya jere o wee ruo na-eji anya bụ event ya nke bụ eziokwu na afta ka ya alụsị alụ ụfọdụ ọrụ decha aka denụ na ya bụ onye na-enwe ọsa o wee bụrụ na ya lụrụ ebe anwa na famili ya ebe ya jere aka na-akwado isi nri and it's getting late so the feel we go bad hot because of ọsa ahụ ọ na-enwe ndị a na-enwe ọsa nwere ike ịmara eji ma nyanwa na onwe ya nwere ike ịmara ejiba and onye ahụ sikọrọ nya bụ akụkọ na ebe ọ nọ bụ ebe ọ mara na-asị onye bịara abịa ọ mara ọgasị ebe ọ nwere ike igota some certain things ọ ga-eji wee hold onwe na mgbe ọ na-alamentizi ihe gbasara ihe etu ọsa si eme one of onye so na famili ahụ ọ bịakwutere wee bịa jụọ ya si ya nnekere ihe bụ problem ya na ndị enyi ya nwaanyị wee na-complain na-agụ the boy wee sị oke ngwa ka ya take ha out nna ndị a wee chekwa na ha aja agbụrụ fada Christmas o wee kpọọ ha wee this guy ọ bụrụ onye ha nwa yọrọ ya bụ take ha out mana o ji aka ya fụ ka a na-lament na agụụ na-agụ ha so wee abanye na-akasiri ndị n'ọkụ nyenwa na onwe firuzie ka o take advantage of less privileged people because mma akpa ha less privileged because he been na ha dị financially buoyant they should have known what to do so o wee sị ha ngwa bịa na ka m take you out ịmagoro ụmụ agbọghọbịa ha wee jump at that offer o wee duruzie ha wee pụọ n'ime na oduzi ha wee pụọ o invite kwuzie 2 of his boyfriend adịzie 3 guys and 3 ladies ịghọta ihe menụ ha wee nọgide ebe a nọgide ebe a nọgide ebe a ọ na-eru abalị na-eruzi maka na ha pụrụ n'oge mgbede ha na-eruzi abalị ebe 9 ha wee na-asị dị manụ
na ha anọtega ka ha nachiyakwazie na the compound ha bịalụ ya bịara event ime ihe dị masị ha nwere ha chere na o nwere onye ekeke ya na-eche ka ebu n'agha ịma na-emesịa mgbe onye nweta onye ekeke nwa o wee bụrụ na ya na onye ekeke kpalụ na ọ ya ebu na ha na ya dị na ebe ọ ya ebuje ha na hotel room andị ụmụ agbọghọbịa na-akụwara m na onwere ka ha si wee kpa ụdị ihe ji nwaanyị bịa na nwoke a nwere ihe ọzọ o bu n'obi karịa ka ha jee rie n'etitachigata oruzie mgbe ha baziri keke buzie ha na-anazi oruzie mgbe ha pụtara at the junction ebe ha kwesịrị ịkwụsịzi wee bazie na ya dị ebe ha dị a na-asị dị ma nọọ n'ebe ahụ junction ha kwesịrị ịkwụsị na-agwa onye keke ya kwụsị onye keke sị na ya ma kwụsị na ọ bụrụ na ya anata ihe ọda na onye agha anata ọda bụ nke nwoke ahụ kwụrụ ụgwọ keke ịghọtara ya finally ebe ha buturu ihe niile ahụ they can jump na keke na ebe ha kwụsịrị onwe ha finally bụ na họteelụ na họteelụ a mgbe ha jidezi na họteelụ asị na ọ na-asị na ebe almost to 10 nke abalị and now this place wee bụ a town o jego for the first time nọ mmemme butere ha ajara ndị enyi ya ahụ ji wee bịa anya wee bịa and the worst thing bụ na mgbe ha na-ahapụ ya dị ebe ahụ ha bịara mmemme ha kwesịrị food ha n'ọkụ ma oke dị onye anwa tekere ha out wee sị ha hapụ fonu ha n'ọkụ na ha nwere ike hapụ outside na nwere ike na mmadụ fonu ha kwụnye fonu ha n'ọka fonu ha na-achaghị so they follow the man without phone ịghọtara the tricks mana the guy na onwe ya ma before o take ha out ọma stago marshal plan o ji mgbe o ruzie na họteelụ anwazi then ọsizie ha n'ọga ha ojide kwụ ụgwọ rum ha wesị ekere ụdị ihe dị ya na akparọ maka ụdị ha mana ọ bụrụ ihe ha bịa ya kpọchigha ha n'azụ ebe ha si wee bịa ọgba ha nkịtị at that point in time ha wee sị oke kere ihe a ga-eme wee ndị họteelụ wee jụ gịnị na ha eme gịnị na ha amaala ahụ na stepu security man si na ọ dị beyond his powers na ya nwere ike ime ha accommodate na security room ya na ihe mere ọ bụ na ha ji ego ha ji eme gịnị jee bukuo họteelụ and ka o si wee dịzi bụ na ego ha nwa na onwe ha ji n'aka ụmụ mpempe ego na couldn't even afford ibuku rooms because na ndị họteelụ ha dị 3 ndị họteelụ si na only 2 ga-alahụ n'ofu room then ihe ọ pụtara ha ga-ebuku 2 rooms they don't have that kind of money and mgbe ha bịazi na-acha atụzi the boy nya kpọ n'aha dị a noise dịzie na the hotel so ndị mmadụ mogo ndị na-amanage hotel wee sị ha kwụsị ime mkpọtụ na ha na-edistọp other guests nọgasị na their various rooms and a na-ekwu that boy ya nwa kpọ ha wee pụ bido tiwe ha ihe nke ọ kacha n'isi bido ma ya ụla ebe anwa and ka ọ na-amazi ụla ahụ nobody is willing to see na-akịrị ihe na-amara ya ụla ụfọdụ n'ime ha nọ na-asị onye riri ọkwa iriri ihe ego ya na onye riri ama ibikwu eji ebu n'ụgwọ ịghọtago ụfọdụ nwụzi owu ngwa jee kwụọ ụgwọ ihe iriri mana ọ bụrụ ihe akpara akpara ihe abụrụ ọjọọ ọzọ ọgwụ a ọfara to take the part so many men are into this mana ana m achọ ịkọwara gị ka emesizielu they want any choice than to go into the rooms then and those men now forced to have sex with them according to gasị kọrọ nya bụ akụ mana ihe na-achịkwala gị nwoke ọbụla na-eje na-adakpo nwaanyị gị na nwaanyị mee mmekọ with force atọfụ na ike dị gị n'aka at that point in time mana ha dị handicap ihe na-eme gị ị mana ụdị mmekọ anyị mekọrọ ana forcefully we bring cause for you ị mana ụdị mmekọ anyị dakporo nwaanyị n'ike ọhịa ihe ndị Igbo na-akpọ ịdakpo mmadụ n'ike maka na the issue of sex should be there must be harmony between the two parties ọ ga-abụrịrị ya enwere mutual love and 2 adults must be involved and they agree to share that radiation in the name of love making. So whenever you castigate somebody or compare the person by fire by force to have carnal knowledge with the person or rape, and I can tell you some of them nwere ike imezi for them ha na onwe ha aka na ha bụ guy man mana ana m achọ ịgwa na this kind guy man nwere ike inibe gị na poverty for the next 10 years ịmara this kind guy man ị mere na for you ị ga na onwe gị aka na ebe nwa guy
na nwaanyị anyị eri ego wee na free. Na we can take nwaanyị to bịa palọ oricha nri ọ sịghị ka ọ dị n'izuụka ọzọ na ọ bụrụ ọgụ nwa ga na-akọrọ ụdị aka kama ime by fire by force. Ị nwere ike ime wuye mana ana m achọ ịgwa gị na ụdị ihe na-etu ya imerụ nwere ike idestroy ya future. Ịmara jiri ọnwa dịbịa eme mgbụrụ. O nwere onye ị ga-eme ihe ọ bụrụ ofeke na free mana o nwere onye ị ga-eme ihe ọ bụrụ na ị mere ya n'abalị ahụ ihe bụ isiokwu mana ka oke ga-ejechara amị ka emebe utie nọ. O nwere onye ị ga-eme ihe ọ na-ele ka ọsụnyere na ọma datara gị mma. Ka m gwa gị eziokwu ịma ọnụ nwere onye nwere ike ịbụ ama ka m mezigbu ya ka m nwere kọnsept ụnụ ma ụnụ na-atụ ndị ọgbanje egwu onye a sị na onye a bụ ezigbo onye ọgbanje i wee mee ihe a wee gbawa ya obi na mkpụrụ obi o wee bụọ gị ọnụ ị ga-atagide ahụfịa ịma sacrifice onye ị ga-eme ịma restitution onye ị ga-eme na mmụọ ịma aja ị ga-achụ na mmụọ before enwe ike eresie or appease that anger o sent go before you. That anger o sent onye agbọrọ it can destroy your future. And o nwere go destroy your future mgbe ihe mgbe bidoro. Ị nwere ike na-eche na nwanne gị ma ya uncle na village dị responsible. Ị nwekwara ike na-eblame ya spiritualist n'ọrụ ọrụ na ọ gara aga mana ọgụnwa onye kpara nkụ ahụ siri ngwere bịara gị ọrụ. He who fetched anti-infected firewood invited lizard to his house. You got that? So what am I saying? Ihe m na-achọ ịkọwa bụ na mmadụ iji aka ya butere onwe ya nsogbu. Ị nwere ike ime na ime wurie n'ike dị gị n'aka ma ọ n'ifuru onye dị stranded izizi opportunity akwụ nyere shelter maka ihe na ọya akwụ ụgwọ ọkwụ nke achọ ọkwụ ya nke. What a nonsense. Ọ bụrụ etu this is ihe a bụrụ ihe eji wee mara true human being ọ ihe na-eme na animal kingdom. So ọ bụrụ na ị bụ mmadụ ị na-etinye aka n'ụdị omume dị etu a ị na-ede restitution. Ya ọ bụrụ na ị mere ụdị ihe dị etu a anọghị ma onye dị etu a start now to apologize to the person. You need to receive the person's forgiveness. Ọ ga-emeri ọ dịrị gị mfe. If not, that small thing ahụ ị mere ịma na ọ bụrụ na ihe iji obiọma ọ nwere ike mee ya bụrụ that day iche nwe ya na-etosi ọnwa anyị ka ọ bụ itosugudi o nwere ike wee 1 month 2 months or even 1 year or even 2 years mana o nwere ike iji aka ya mere gị ihe chọrọ mana nke imere by force nwere ike destroy gị n'ime gị next 15 years ị na-ata afọ na-achụ aja na-agagharị ịmara mana ọ bụrụ na ije yọọ ya mgbaalụ apịzi osi n'obi gbaalụ gị ọ ya aka dịrị gị mfe maka na ị nwere ike ihe imelụ bụ just one night the cause of one night amara m ego n'ọhụụ mana ana m achọ ịgwa gị na ị nwere ike ịchụgide aja chụọ aja karịrị 500,000 maka this simple thing ime ịmara ọ bụrụ mmadụ niile ka ị ga-eri n'ụdị a o chiri obi ya wee bịa gị ya wee rie by force ịbago n'ihe mgbu idegogoro case ka m na-achọ ịkọwara gị ihe nyi wee mara gị atụ ahụ ka m nwere ihe marụ gị atụ enwere similar things in this kind of thing. ịghọtara ya ka nkọ nke afọ mmechie ihe mmadụ always learn to be civil, live a life of legacy that na onye ọbụla ka m gwa ihe mere o nwere ihe mere nụ in my life let's say about 21 years ago mgbe ahụ anọ m Ọka. Yes, anọ m Ọka. Then I'm a contractor then. So ọ na-abụ ebi m Ọka mana ọ na-mbesi ọrụ onwe ihe ụfọdụ mma bịa n'Ọnịcha alụcha I will drive back to Ọka ebe m bi. So on this beautiful day mgbe a na-agwa gị ha food adịbụrụ rampart ndị nwere food bụ ndị jitu ego enwere phone that time. So ndị jitu ego ma ndị kọntaktị mụgo ndị jitu eme ọfụma ihe a na-agwa ebe 20-21 years ago otega ezigbo aka I think. So